aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo bụ onye nke tụnyere nnọọ akwụkwọ nke ya ụnyaahụ na ya bụ nhọpụta maka okpuru ọchịchị ime obodo Anambra steeti nke na-aga n'iru na mpaghara ofu iyi ngalaba 002 na wọdụ Isuọfịa. Aka na-achị steeti a bụ onye wụchara n'ogige ahụ oge ọ fọrọ nkeji 15 ka ọ kụzuo elekere 12 nke ehihie. Aka na-achị steeti a bụkwazi onye otu ndị dịgasị iche iche so wee wụcha n'ogige ebe ahụ iji wee tụnye ya bụ akwụkwọ. ka eji ike abana kọchapụrụ gị akụkọ a. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu dịka ọ tụsịrị vootu ya, Gọvanọ Soludo kwupụtara nnọọ ejumafọ ya na ya bụ nhọpụta bụ nke o kwuru nnọọ na ọ na-aga larịị n'udo, ebe o toro ndị ọrụ ANSEC maka ịrụ nnọọ ọrụ nke ọma. Ọ kọwara na ebumnobi otu pati ya mere ha ji wee soro wee bagide ya bụ nhọpụta a na-eme. Ya bụ nhọpụta bụ nnọọ ihe a ga-eji wee nyochaa mara ndị nwe obodo ma mara ihe ndị obodo chọrọ. Ọ gara n'iru kelee ndị nọ mgbe a na-eme ya bụ nhọpụta, tinyere ndị ọzọ maka ezigbo ọrụ nke ha na-arụ. Ụfọdụ ndị Isuọfịa binyekwara aka n'akwụkwọ, gụnyere kọmishọna na-ahụ maka ego Maazị Izuchukwu Okafọ nakwa Managing Director Anambra State Housing Development Corporation Maazị Chike Anyaọnụ kwuru nnọọ na ya bụ nhọpụta dị nnọọ oke mkpa iji wee wepụta ọwara maka ọchịchị ime obodo dị iche iche na steeti a. Eji ike abana maka akụwa ABS.